doro mmanya na ime na Adolf Hitler nọ n'ụlọ abụọ. Obi na-asị, Uncle Lazarus. Ọ dị ka onye abụrụ na Skenas. Ọ bata n'ime abalị nya. Gịnị mezi na mama mgbe o ji bata? Ka eke yesu emalụ ebe na-alahụ ụlọ ka edi. Obi na ka mee ka ọ na ọgwụ nke na-agwa. Mana echekwa mgbe ịrafuru oke karịrị ọtụtụ mkpa mmadụ dịka gịnị? Hapụzie. Mana achọrọ m ikwu maka nsogbu so na mbata Uncle Lazarus. Ọ dịzi nke onye abụrụ na Hitler ga-enwe ntaramahụhụ ga-ezọpụta gị na ụdịrị ụra ị na-arahụ. Kịtị ga-emezi ka nkwu ihe ama achọghị ikwu. Ya na-achọ enye ego nyerugoro gị aka ka ihe iche ikwu dapụgoro gị n'ọnụ. Ọ dị ka ịma na Hitler ide eji anya afụ onye nnupụ isi na onye nzuzu. Mma mgburụ oge ije kọla ihe ị na-eme kịta ma tinyekwa ya elu n'ose. Mana Obinna cheru oniche na mbata Uncle Lazarus a dị mkpa. Onwe ezebe mma ga-agbaga. Nwanne ọ bụ eziokwu. Ịkụgo ihe ka onye nwere uche. Ịgbago ihe ewu na-eri. Nwere ebe ọ na-ega. Anyị nọ ebe a. Ama m ihe m ga-eyi. Ọ dị ka m bụrụ gị nwere ụdịrị nsogbu a. Na-ama ihe ị ga-eyi maka na ị nwere ọtụtụ akwa. Ị ka nụ m mma. Akwa akwụkwọ mbụ akwa kacha mma n'akwa m niile. Echetara m mgbe ikpeazụ m jiri ahịa gị gote akwa. Mana gị ị na-eji ahịa mgbe ọbụla. Ihe nwere kwesịrị iju gị afọ. N'agbanyeghị mgbe ọbụla mụ na ndị enyi m pụrụ ihere ya na-eme m. N'ikwu eziokwu, anyị ga-afụ mpa. Anyị bụ ụmụ agbọghọ. O kwesịrị ị na-enye anyị ego mmachi akpa ka anyị were na-edozi onwe anyị. Ka bụ mbọsị mgbe ị gbọrọ ihe ewu na-ata. Nke a pụtara Rapụ ihe ahụ na anyị ifeọma. Anyị ga-aga gwa papa ihe niile anyị chọrọ. Anyị ma ntabikwa anya ahụ. Anyị ga-akwụsị ike kwụọ jem. Welu. Ka anyị gaa. Kefu du kwa ka ndị chọọ ise foto. Dọkwanye ya ọ na-adị kene mmadụ. Papa ụtụtụ ọma. mpa. O nwere ihe dị mkpa anyị chọrọ ịkpa. Ngwa na-ekwu n'ọnụ naanị. Papa anyị chọrọ ịkwụ ọtọ. Ọ bụrụ na ọ chọrọ ịkwụ ọtọ nke a bụ na ife anwa dị ezigbo mkpa. Ngwa na-ekwu na ana m ege ntị. Anyị chọrọ ego mmachi akpa anyị ga-eji na-edozi onwe anyị. Ego mmachi akpa iji dozie onwe kedu ife unu na-edozi? Ama m na na-edozi ụgbọala na ife ndị ọzọ na-emebi emebi. Mana mmadụ dozibe onwe ya mana nsogbu adịgo. Ka ebe usi cheta ụdị echiche. Papa, anyị kwesịrị na-ajị ọgọ dịka ụmụ nwaanyị. Ife na-eme anyị ma ịpụ apụ fụfụ ndị enyi anyị. Ọ eziokwu gee ntị. Aghọta m ife unu na-ekwu. Ịma na o tego ndụ wee jee afịa jee gotesi akwa na ife ndị ọzọ. Ọ eziokwu. Ngwa dịka gịnị ka unu chọrọ? Enwe m anya ukwu. Achọrọ m akwa ọhụụ na ego m ga-eji na-emezi isi. Dịka ego ne ka ọ ga-apụta? 10,000 n'ọnwa. Gị makwa na dobe. Papa, nke m dịkwa iche. Achọrọ m ọkpụkpụ ego m ga-eji gbanwee akwa m niile. Gotekwa ihe m ji achọ mma. Nyekwa m 5,500 ka m wee gote ntutu Brazil. Ntutu Brazil? Ebe eji eme? Papa onye na-egburu ndị ọgbọ m. Chọrọ ntutu Brazil anwa onwe ife tinye n'ime ya na-eme ka ụmụaka ụmụ agbọghọ nwee akọ n'uche bịa dịkwa ọgọ.
Ị na-akpazikwa m. Ana m akpa m. Ego anyị gba afa kịta anyị mana ego eji akwụ mmadụ ụgwọ n'ọnwa. Ndị na-alụ ọrụ. Ozugbo. Ngwa jebenu. Anịnị dupu menu. Ife akụna jebenu n'ụlọ. Anyị agaghị ahapụ ebe a ma inye anyị ezigbo ọsịsa. Bịa ụmụ Chichi a. Ka ihe kpatara na oge ọbụla unu ama ka mmadụ gwụọ mmiri tọgbọ iko n'ụlọ a. Unu na-enye nsogbu. Ngwa, achọrọ m si ebe a pụọ. Si ebe a pụọ! Nwanne m nwoke. Nwanne m. Kedu ịdara ụgwọ ọfụma? Ọ ka m nụrụ ka ụmụazị a na-enye mkpọtụ. Isi ka m pụtara ka mmadụ ifo. Ọ dị mma. Kedu ihe unu nwere ike ịgwa m banyere ihe a m kwuru? Ọ bụrụ mmadụ ka m na-achụ. Achọrọ m asịsa ebe a, ụmụ Chichi a. Ụmụ nwoke kwesịrị ihicha ụlọ. Taa uche gị ezuru gị ụmụ nwoke ole ọgụfụ ificha ụlọ n'ụlọ bụ onye ọbụla na-eme. Asị, ekweghị. Mechie n'ọnụ ụlọ ebe ahụ ọsọ. Ọgwụfụ, ihe a bụ nrụpụ isi nke mara anabata n'ụlọ a. Onye ọbụla nọ n'ụlọ a nwere oke n'ọrụ ya. Ụlọ na-arụ ya. Ihe ọzọ ọhụrụ mere ya. Mere gịnị? Nyụrụ ọrụ na-esi Mụnwa ahụrụ. mgbe mụ ahụ. Agụmakwụkwọ ebe mmadụ a na-ekwu ihe meme. Ka ekizi mara mmadụ ya ọwụ na ọwụ gị nwanyụrụ ya. Ọ dị mma. Unu kabala arụ wee nụọ mmadụ n'iru. Egwu ekwere unu. Ọgwụfụ maka nnupụ isi a na mkpali a unu kpaliri m ebe a. Ụlọ ncha niile ga-apụ ilo maka ntaramahụhụ kpọ ọkụ. Ụlọ ncha n'ezi kwụrụ n'ahịrị wee na-apụ. Ọcha ka ọmaka ka ezi tapụ eme. Ngwa soro ha. Onye na-akụ? Nna gị gwa m. O doo m anya na ọ ga-ewu Simon eyi Obinna kụgoro m ọtụtụ ihe gbasara gị. Ọ gwa m na ọkị bụ na iso na-eyi ezinụlọ ha ihe gbasara ikperima nwanne na o doro gị anya ọfụma. Ka o si na adịdalụ. Mana Obinna kwesịrị na ịgwa m na ịbatago maka o tego aka m bido na-atụ anya ịfụ gị ka enwe ike ịhazi hapụ gịnị nke a maka na ọ bụkwa na otu Obinna ga-eji wee metụrụ m maka na ekwentị m furu efu. Ọ ya mere m ji wee sị ka m were aka m wee bịa ka m bịa ka enwe ike ịnọ wee hazie wee rọzikwa ọnọdụ otu anyị esi wee napụta ndị obere ego. Ọ dị mma. Ewekwa n'iwe maka ekwentị gị furu efu. Ime nna imekọ ọfụma. Afọ m n'eziokwu na iburu ya ọtụtụ okwu. Ị nakwa ịma aka ntụtụ mana oge ọ bụla ị gafere nwanne ife efuo. M ga-ewere ya n'otutu chi na-eto m. Mana Obinna o kwesịkwara na ịgwago gị maka chief. Ọ ya mere njiwega ihe a wụ akwụkwọ adịgboroja anyị ga-egosi chief. Anyị gosi chief akwụkwọ a chief ya eche n'eziokwu na anyị gụrụ afịa ahụ. Mana echefukwa na ịgwa Obinna na mbịa ka o nwee ike idosere m oke nke m n'ego a. M ga-agwa ya ma ọ bata. Obaino Obinsi gwara m na Simon bataziri. N'enu ọ gbapụrụ agbapụ afọ dị mkpa afọ ogologo ime ya nụ. Obinsi kezi kiri gị dota ọ gịnị? Emeka Ọ gịnị? igbute okom Kekwanụ? ihe ma okom Lieutenant Lazarus. Gịnị? Ata m ji a na-esiri esi o. Ọ dị egwu. Nwanne m nwoke, ana m eche na ọ ga-akakwanụ maka ọ bụrụ na ndị agha anyị ga na-elekọta okporo mmanụ ala anyị. Kedu ife mee
ike a ndị agha si ji ebu unu ka mmanya. Nwanne m nwoke, ọ gbakwanụ ike anyị na-egbu anyị ka mmanya. Nọọ ihe gbasara imebisi okporo mmanụ ala anyị ka ọ bụrụ ihe gabigoro agabiga. Ndị a na-ezu ori mmanụ anyị n'ime mmiri. Ịmụ udego fa na-ebuyali. Fa na-ebuyali udego ga-atụ ya ajụ. Ihe m makwara bụ na anyị na-akwanyere onwe anyị ugwu. Anyị bụ ndị agha. Maka anyị nwere nsọpụrụ na ya na-etinye aka n'ịna aka azụ maọbụ na mpụ maọbụ aghụghọ dị n'obodo anya. Chezọsịa ụmụ ife a Lazarus. Enye ya okwu ikike eji eje adọla ego n'ụlọ akụ. Afọ adịrị ya sọsọ ego dị ya. Ị ga-eji ụkwụ aka ekpe gbafuo eme egwu ma nsọpụrụ anyị na-ekwu maka ya. Bịa, ka ihe bụ ka ihe akpụrụ akpụ ebe a. Shọsa! Onye isi m, aga m awụchi n'ogige ndị agha na-atụfughị oge. Nke ọ dị. Ọchịagha na-akpọ gị. Aga m egosi iru m n'ogige ndị agha anyị na-atụfughị oge. Uncle, abịa m ka m jụọ gị maka ofe nsala isi ka m sitele gị. Ihe mere na ị ga-esi ụbọchị ọzọ maka otu o si dị kịta. Aga m alawa mana amaghị ma ga-alọta taa. Ya, nsikwa anyị atinyekwanụ gị a n'efe. Sị gị na-akọ ozugbo ozugbo. Mataba mara mma nsogbu ọ dị na. Ada, ị chọbụrụ ka m bịa na nke ụlọ. Ka efe kpatazi mgbanwe obi a. Ọ maka na Adolf Hitler nọrọ n'ụlọ. Mpa anyị anọpụrụ ya. O jebe n'ụlọ ọrụ ndị ezumike nka. Adolf Hitler. Kọzọ onye ọzọ. Nwanne mpa anyị rapụgodo nke ahụ. Ọ nye nchọ ka m gwa gị. Na-egwana m n'ụlọ. O nwere nwoke na-agbado m. Ọ na-abịa be anyị oge ọbụla. Ọ na-enyekwa m onyinye dị iche iche, na-enyekwa m ego ka o wee nweta m. Ọzọ abịa akwụkwọ m arụ. Onye egwu ga-eji tụbụ, bịa ogwu atụ na gị, ọkwa ịma na mfụ gị n'anya. Adamu. Mana ị ga-agbanwekwa ọtụtụ omume gị. Ga-efe ọzọ. Aka ga-atachika. Ị ga-agbasapụ aka. Ihe ego m ga-eji na dozie onwe m. Site tata ma agbanwe nke ọma. O nwere ego m na-eche ka akwụnyere m. Mụ na gị ga-eso je na igwe ego ka jee dọta ya. Ife niile bụ nke gị. Egwuregwu ka ị na-egwuri. Mmanụ, ka etu m mesi wee na-egwuzi egwu n'ife kasị mkpụ taa. Ọ dị m n'obi m. Bịa. Biko, nyetụ m obere oge. Ụmụ ihe nsinye n'usekwu ka nje neti ya. Adamu. Adamalụ mma. Asampete. Ọmụnwa. Ihe bụ ihe a? Gị ka m ga-ajụ. Ọ bụ na ọ bụ enyi nwoke? Nke nnewi afụchabeghị ndị kwọtọ ọ bụrụ ndị na onye rụrụ m n'ụkwụ. Ugbu a rụzi n'ụkwụ maka na ọ nwụrụ gị n'ala. Ọ kakwa na ịchọrọ ụzọ ị ga-eji gbara onye ụgwọ nwamkpi tupu Adolf Hitler abata. Ọ ga-enyekwa gị ọnụokwu. Nwere ihe ya ji. Nwere ego otu inye m. Natara ya ego a, nwụọ ya ọsọ.
bụ na ọkọrọ mma ego ịpụnarị gị kama iwe Adolf Hitler ga-adakwasa gị? Adolf Hitler ama nnatata. Rapụ agwọ na ihe olulu ka ọ tọgbọrọ. Onye ka ịgba? Chinada agụghị maka gị. Gee ntị ka m gwa gị. Ada bụ enyi m nwaanyị nwere efe ya gbanwee ọnọdụ a. Ị na-anụ? Maka mma na ịrapụ ya aka. Nwere ife o ji ego ga-eme. Ịma akwụnwụ ife ọbụla ọ chọrọ. Ị na-anụ? Onye ka ịwụ? Mechie ọnụ ọsịsọ. N'elu ka ọ dị. Ụdị eji eke nkwụ azịza ya isoro ụmụazị na-akpagharị n'obodo anyị na-achụ ụmụazị ha ga-emebi ifero o wee bụrụ ube nwanne m nwoke ka ị bịara imebi ụmụ ya. Ihe ọgwana gị, amara m na ọgụ Adolf Hitler na-ekwu okwu ya. Agwara na mbụ Adolf Hitler. Amara m na ị mara ihe Adolf Hitler na-eme mmadụ. Ugbu a aga m egosi gị ihe ọkụ ji ntị oke eme. Ngwa kulie. Kulie. Ịma na okwutela elu isi atụ ụjọ. Nkịtị a nkụ Lazarus gba na-atụkwa m egwu. Ihe abụkwa egwu achọ ụtaba n'aka agba. So Chukwu ma ihe ubi n'ubi wee gbaa nkịtị. Kiko n'ife ilo nwe ike ime ka m zọpụta onwe m na ọnọdụ a. Iji gwa m eziokwu mụ ama ịma na m anaghị etinye aka n'ihe na-achịpụta m ụkwụ n'ama. Kedu ife na-akụ iri ihe a? Chukwu ga-enyere gị aka napụtakwa gị n'ọnọdụ ọjọọ ya nọ n'ime ya nke wee pụta ọ kụziere gị ibi ezigbo ndụ. Ya na-achọ naanị ofu mkpụrụ okwu ka m na-eche ka o si gị n'ọnụ adapụta ma kụpụrụ ọgụ ọbara na n'ọnụ ga n'ihe mmiri ka nkata ma na afọ ma bụ Obinna. Obinna na-emutie m ya kwụọ m lekwa mma mgbudi oge njegbu ọnkụ Lazarus ịma na ihe o nwere ike ime gị. Edebe iru gị ka nsị. Kedu ihe mere? Achọrọ m ịpụ apụ wee fụ na ụzọ gbachiri agbachi. Adolf Hitler tụgo onye ọbụla nga ime ụlọ. Nga ime ụlọ? Maka gịnị? Maka ihe a mere mkpụrụ ụbọchị ole na ole gara aga. Ihe awụ mmegbu. Ọ dị mma mmiri nkịta richa ntị ezi eri ewu. Ifeọma! Ifeọma! Saa! A ga-akwụsị Ike akwa iri nga. Adaobi, ma gịnịkwa?
amaka na ogbe ego ka ebe na ma bịa m na gị ego abịa ka ịkpa nkata maka Adolf Hitler ụmụ gọnụ ka mgbe ana m ekwu maka Uncle Lazarus ọ ihe anyị na-akpụ ya onye na-akpụ ya Hitler ọ nabago ma ọ bụ na ọ nọrọ gị ebe a ka ọ karị ịtọkasị anyị nwoke a ga-abịa ka ọ pụọrọ anyị n'ụlọ ka anyị ṅụọ mmiri tọgbu iko ọgọ nwanne nna unu ọgwụ o ji sị ka ọ ga-edina mana nsogbu adịrị aga m agwa mpa ahụ ka ọ gwa ya okwu maka ozi akpọsọ na agwa atọrọ m eziokwu aga m agwa ya gwakwu ya o a sị m na aga m agwa ya nne onye na-alarụ ụlọ na-ekwu okwu achọrọ m ka ị gwa nwanne gị nwoke bụ Lazarus okwu o were gị nke onye nwe ihe ga-ama ka chọrọ ngwa ya ka o si akpaso ụmụaka ma agwa n'ime ụlọ asọrọ kedu ha ga-eji gbara ụmụazị mkpọchite ha ụzọ ha bụ ndị nga nne onye nwa ka a na-akpọ ọzụzụ ụmụaka achọrọ aka ike facha onye ga-abụfa gbajọ ka agaba ewele ụdọ kpuchi ya afọ azụ achọghị m ya ka ọ na-akpọchiri ụmụazị n'ụzọ ka ha bụ ndị nga ha nọghị nga ha mebe nna ha ị ga-agwa m ya okwu biko achọghị m ya gwa ya okwu adambiri ịma na ị ga-eji aka jegwu ya nke nwa ọ nwanne dị ike ihe a bụ okwu ma na-achọrọ ịnụ chacha kedu ka ị ga-esi hapụ ha si n'ụlọ ebe debere ha wee gbapụ kwado onwe gị n'ibugoro onye nwụrụ anwụ ma ọ bụ na nata n'ụlọ ọrụ ifuru iberibe ga otiru gị na nnukwu nsogbu ụtụtụ ọma nwanne di m ụtụtụ ọma ọ na-adị m ka ọgbọ mmadụ onye ọbụla ọrụ akụkọ kịta ọ dị ka onwe ihe ichekwu mba achọbụ m ịjụ gị ihe ị ga-eji mee nri ụtụtụ ihe ọbụla ihe anwa ma ekpugbuo m ihe anwa mere ekpugbuo m ọkwa ifo nnata n'ụlọ ọrụ m ga-eme nwa egwu ma emenye ya egwu n'anya mama ekwesịghị idebe ya n'ọnọdụ kwesịrị ya ọ bụkwa iro ya arịọ ma ọ bụ were ụjọ gbana ihe bụ isi opi ahụrụ unu kere ajị n'ụkwụ bịa n'ụtụtụ a ihe niile unu kwuru bụ unu mụrụ ya nọọ mụtajie ya ma kwụ kwenye ụtọ kwesịrị anya afụrọ gị mama anya afụrọ gị mgbe ị kwesịrị gbara anyị ọgụ n'ebe ọkụ Lazarus nọ ka isi kwa anyị nkwa nne m ịma na ahụ ihe kubiere ọba ọnwụ nwanne nna nna dị ka agụ na-achọ onye ọ na-adọgbu ka unu chi nje eje gbawụrụ n'ọgụ wụkwa m na unu ọ bụrụ na ị chọọ ịzụ a ga-eji wepụ ọkpụkpụ agbadoro anyị n'olu anyị a ga-erizi nri n'ụlọ a eziokwu ụmụ m nke atọ m iche ụna gị erizi nri ọtọgbuola mbiko unu erile n'ụlọ unu rere ezuola ọgbọ m zụta kọbọ ya ala na nri nzụta ka ya ala unu eri were biko mejekwela Lazarus shi ala kwa ya nọrọ ka m ji ego mee ihe dị mkpa